obi erekene nụ mo choi Chineke ọwụzi ebe a ka anyị nọ na achọrọ m igbo oge ọnụ ụmụnne m ụnụ nwekwara chi ọnwa nọ nwaanyị mba nnọọ awụchasịala m anụ m otu nwanne anyị nwaanyị kpọm na fon si m nwaanyị mba nọ m za ya sị m na enwe ihe m ga-agwa ya na ihe na ya na-achọ ikoro m ugbu ene na ọnọdụ ya na ugbu ya amaghị ebe ya na gagagaga na ya etoro na a family ebe ya nwere 4 brothers 4 of them tochara na dịka ntakịrị nwoke ji only 3 years too ya nwa too n'etiti a man and a woman were her parents as said n'ebe ọbụla mmanya gaji na ọgba ya n'aka na ya wụ handbag mma ebe ọbụla mmanya gaji ọgba ya n'aka na mmanya gbachara ya o ruchara to an extent ya nwere room enwe room ka special na mmanya ji key room ya ya lakpughala mmanya gbachi ụzọ kparara mgbere ka iti na akpa or sometimes ọbịa ya na-ehie na room ya na enweghị mmanya riwere hapụ itinye n'ọnụ na ụmụnne ekwela ekwere na-ejikwa ịhụnanya mpa ya kwa the same a na-apa ya dịka akwa na this ngagidere on ruo mgbe ya ruru 17 very close to 18 years old mmanya sitie ya down si ya na ugbu a na o topụtala agbọbịa in a few months time na ọ ga-aclock 18 years wụọ full adult na ya o ruole mgbe ya ga-akwụsị na-agba ya n'aka ebe ọbụla ya gachi ya gbara ya n'aka na o ruole mgbe ọ ga-akwụsị were ya handbag na o ruole mgbe ya ga-ahapụ ya to face the world as a strong woman na ya ka nọ here for her na ihe ọbụla wụ na-akpagbu ya onye ọbụla mere ya n'etiti na onye ọbụla kpagburu ya n'ụdị ọbụla na ya mee ka ya mara na ya ga-awere ya hero na ya ga-fight ya till death mana o zokwerele ya ihe ọbụla ruo mgbe o bidoro inwe enyi nwoke ruo mgbe o bidoro na ya na-ahapụ ya na to face the world ihe mmanya kwuchara gwacha ya gụrụ ya gụrụ mmanya steji a ka anọ mmanya abịa bịawa mmanya ji ahụ obube dị n'ụlọ ọgwụ that very day ụmụnne ekwe na-enwe otu mkpụrụ onye nọ ya mpa ya lo mgbe mpa ya lọtara mpa ya kpesi abịa ya abịa mpa ya si tie ya down na o topụtala agbọbịa nakwa ọ dị aware yes wes na o nwere so many things ọ na-edere ma ọ na-ama gị and the whole thing na ya nwa na-abịa with condition na ọ dịrị easy watch how beautiful she is every day growing before his very 2 eyes na o ruole na junction ya nwa ga-let ya in on what is going on mpa ya kpọrọ esi ya bịa na bedroom ya na mmanya mpa ya ebutuo box ahụ small box nwere code na ya ahụbeghị box ahụ before ebupụta the box mpa ya tige code a na-eji emepe the box gbape ya cheshiwa documents chegesi ya ga through these documents ya ele the documents ya dere n'elu ya wụ adoption papers mgbe ya hụrụ that adoption the word adoption papers ume awụ ya n'afọ wụ mpa ya si ya na ihe awa akwụkwọ ejiri mee adopt n'orphanage na nwunye ya mụchara ọmụhụ nwa nwaanyị ọ dị worried na ya chọrọrịrị nwa nwaanyị ọ gịnị ka ya ga-eme ya enweghị any other option than to accompany her erute n'orphanage ebidokwuo jinwe babies from different backgrounds ọ bụrụ na mma mụrụ ya bịa dump ya n'ihu orphanage there disappear enwe onye ma ebe ọ gara na mgbe nwunye ya wụ mmanya kwanụ hụrụ ya echuzue na ọwụ ya nwa ka ọ chọrọ and na nwunye emehụ mistake na choose a pretty girl mpa ya amaghị aka n'ime box nọ cheshiwa ma pictures otu ọ dị so many pictures esere na nwa na other babies nọ na cribs otu aka ya ji legide anya mmiri ya efilie na mpa ya gwaga ihe kwesịrị ihe like ihe o ji ụgwọ ịgwa ya se father mpa ya nọrọ nga gụrụ ntụrụ ụzọ gushi gwa ya so ruole mgbe ya ga-anara ụgwọ ọrụ ya elewe mpa ya n'ọdị gịnị nwatakịrị na-enye nne ihe yiri egwuregwu na nna na nwa
mpa ya wakpo ya n'ike kpaa ya gwa ya that na ọwụhụ nwa ya na everyday ọ nọ n'ụlọ na ọ wụrụ ya temptation na ihe na ugbo ya mere na at least na obi elole na ya nwere bigger plan na ya chọrọ ka ọ wụọ nwunye ya na ya chọrọ ka ọ wụọrọ ya nwa ya chọkwana ka ya zụcha nwoke ọzọ akpụghara ya si that na ọsọ ya emechi ọnụ ya ọsọ ya emechi ọnụ ya na mgbe ọbụla Chineke chọtara nwunye na ọ wụrụ ihe ọ ga-awụ mana enide nwunye ya chọrọ ya ahụ ya otu o si respond to this situation ga-ekwu ma ya ga-ahapụ ya n'ụlọ ka ya ga-send out of his house ọ ga-achị back to nowhere because from ebe she ga-akpọta onwe background na ọ nwere ike laghachizie back to orphanage ọ ya ga-fend wazie for herself so na emechie ọnụ ya mere ọnụ ya rie prịrịm na nwaanyị mba nọmza ya ga-akpọrọ ya senior brother ya kedu ọkpara toshiri ha niile kpọọ ya na fon kọrọ ya ihe mere nọ dawan si enwekwala onye ọbụla na-agwa this thing na ya emechie ọnụ ya mere ọnụ ya ma gịnị rie mere ọnụ ya mechie ọnụ ya ya sị ọ lọta from school bido ebe mpa ya kwụsịrị every minute ọ hụrụ ya kwara ya gị n'elu bed wee ọta ya n'ike ya efe n'ishisi ihe onye ya ga-ahụ nga nna na nwa ya sị ọ gịnị ka ya na-aga ọ lebi ya gaga from here ya amaghị what to do ruo one day ọ sị na ọ ga-akara ya mma ịgachi back to that orphanage mana ebe okwu na ọwụ ya ajụọla esi ele orphanage ebe ọ gara ga mee adopt mpa ya ekweghị ekwu and now that box ebe o chịchịchịa those things chịchịa ihe ndị ahụ niile the box anụzi na that room n'ihi na ya tara yala several times iburu that box gbalaga n'ihi na ọ box ahụ ga-akọwatanwu ga-enye nwa ya full information na ihe niile because o nwote some papers ndị o nyere ya o kweghị ka ya hụ ebe at the particular orphanage the man just is everything ya dịka mirage mgbe aka ike gwụrụ and ya echetakwala n'isi ihe mma ya gwara ya na ihe ọbụla na-akpagbu na ya ga-awụ ya hero mana ụdị ọrịa ga ya gwa ya destiny o nwere ike ifent na o nwere ike ọnwụ after everything na di ya na nwa ya nwoke regazi ya elu na no na ọ ga-enyere mma ya aka ya nwụọ ngwa ngwa na onwe ihe ya chọrọ na nwaanyị mba nọ mza ya sị m nọ steji n'ugbe ne ka anọ ọ dị nnọọ ka Chineke nna ọ rọpụtara somebody ya gwa onye ahụ na ya chọrọ iso ya gbalaga na ya achọghị ịgazi na back to that house the person na-ajụkọta sị ọ gịnị mere ya sị na ihe ya chọrọ onye ahụ asị mba na ihe ọbụla ọwụ ya cool down na there is time for everything o ruo mgbe e discharge mmanya lọta na-agazi anara ọgwụ na-arịa disease 2 week ihe na kansa na-eri enye nsogbu ma chemo ma gịnị depends there are too much ya sị mba na ya agaghị agba nkịtị ka this woman enwe ihe mere without knowing what is going on after all her efforts ya gwa mmanya kora mmanya everything kora mmanya ihe niile mmanya slumbo efenti rute n'ụlọ ọgwụ Chukwu emebere revive ya mgbe ka nna ya ji gwawe that na ọ bụrụ na nwunye ya nwụọ before her time na ya ga-eme sure na ya egburu ya na nwa ihe ga-eme na that very day mmanya revive mmanya o weta aka 4 days later the woman anwụọ na atọ afọ ụjọ ya bịa hụ burial ya kedu ọkpara na-etunye mbịaka enwe onye tutenwu n'ebe ya nọ na ya nọzi daka ga n'aka somebody a good Samaritan a young man Chukwu mere ebere otu gị nwaanyị ọ na-alụ and ihe megekwana ka ya hụgodo nwoke ga-anabata edenwe n'ụlọ ka ya pụọ from that house ya ahụ hala reason na this person like ya ha enweghị ga-ebugekwe n'ụlọ ha ahụ again Chukwu emebere ọpụtara ya ọdị mmadụ a that night ya kọchara this young man this thing kọchara everything that night ka o gburu ikpere si ya marry me o si elewe na enweghị any other option ya jump onto him ọ gwazi esi ugbu a na ya chọrọ iji polisi ga mee nna ya na nwanne nwoke arrest ya gwa ya si mba na ọ gala the man agwa that na this type of man enweghị ike iri isi ike ya di as nwa na ihe chiri ga-eme ya arrest ka o release ya the name of the orphanage ka a ga ebe ahụ ga-eme ihe mere ndị chọọchị ihe lụrụ ya na ya ga-emere this man ihe nwanyị no deserve ihe wụ nna ya na ọmakwa ihe ọ na-ekwu na nwaanyị mba nọ na ọ wee bụ n'ugbu a na ka okwu nọ na o so na ihe ejiri kpọm biko na ihe n'ugbo ga-eme mata bịa bụ ashwa na ọha zụrụ ya even though na ekwensu use gị ha
na ọha zụrụ ya na ọha nyere tige n'ezigbo skuul na ole ihe na ike gwụrụ ya na the young man dị very ọ dị ya ngwa ngwa ka ha lụọ mana iwe ya na-awụ na ya agaghị emere this man ihe nne na nna na ya ga-emere ya na o deserve ya na ya ọ chọrọ iji police mee the man arrest ya ewepụta that adoption document na and ihe a na-aga ikwu okwu na nwere ike erute na police station sị enweghị any evidence na ya just na ndị a na this family just okporo ya zụchaa ya wuo mmadụ fall in love chọpụtazie na ọwụ ha mụrụ ya ga ya na enye nwoke ekonive na-achọzi ịbịa blackmail ya n'ọhịa ndị mmadụ ga-agọsị enwe ihe niile a ya ekwughị enweghị physical evidence or record of phone nothing enweghị any evidence na nwaanyị mba na m juderele mba ụwa na ya na-enye nwoke ga-agụ comment ma ọ ha gaa n'ihu ga-emenwe ya arrest nata adoption certificate papers ka e tresirizi origin ya gawa na the orphanage ka ọwụ ya ga-emere this man ihe ọ nara omenala dịka nna ya na ya amaghị what to do ka enye nwoke sị na ya enweghị ike ime ya eme kama ya ga-eme na ya na ya nụrụ alụ di na nwunye credit ọ wụrụzie na ya na nwunye enweghị ihe mere ma ọ na imere that man ihe no na ya chọrọ ịga emere ya that orphanage ndị ahụ kutere from nọ ndị ahụ ụmụnne m agbọtụrụla m ọnụ ken ka m na-ekwu uche onye adịghị ya njọ enweghị unu ga-agwa nwanne anyị nwaanyị ọwụ ha menwe police involve or ha shake this man yọpụta that adoption paper mee ya arrest tụgharịa ya na nwa ya nwoke enwe nnọọ ihe unu so ya mee ya na enyi nwoke gụkwa agụ kọmentị unu ụmụnne m ọngọ ha nụ m n'ọnụ udo dịrị ọnụ